I'm on the street. This morning, the swimming has just came here to use the largest size of gate and open this wonderful airport. Asirim dia boni onyu wana church tere o. Onyu wana church tere. Dia boni wana tibu no tere o. Onyu wana church tere. Yeah, onye tere we na mi. Ona mi sasa. Onye tere ya. Tere ya. Onye tere we na mi. Ona mi sasa. Onye tere ya. Girlfriend, let me get a melody for you. Ande boni akamara makani kakoro chinyera ni airport. Aburo siwe engagement in Abuja. The wagoni 1 hour plus to Enugu. Before he faded, I got to a camera. He got no good in no. 20 minutes to your appointment. You see, no, Piaba, no, Piaba, play the chebe. I got to a camera. When you went away, and you were at airport, he go Ruyaka. I were in the city now, getting in there for airport, amen. If for onye na-enwe ego, ọ bụrụkwa amosu. Ihe ọma ga-erukwa ya aka, chekwara m ndị na-esi agụgọ. Kedu ndị ihe ọma na dị mma ya? His Excellency agbaligo, anyị ga-akụ aka mara nye disi God, onye nyere anyị airport. Ndị igwe ga-efe n'enu, churches ga-efe n'enu from here. His Excellency anyị chọ ga-efe n'enu. Ndị Ebonyi kụbara ya aka. Ọba ní sí mi.
Aya ome ome aya ome ma iberiwo. Aya ome ome aya ome ma iberiwo. Aya ome ma chukwu eberiwo. Aya ome aya ome ma iberiwo. Ọmụrụgodi na ewe isi ụgbọ eberiwo. Aya ome aya ome ma iberiwo. Anyị nọrọ ogodi na ewe time gị bụ onye isi ụgbọ iberiwo. Aya ome Jizọs emegbu ọ bụrụgodi na ha isi gị bụrụ onye isi ụgbọ eberiwo. Ebu nkata ọ bụrụgodi na rewe Jizọs bụ onye isi ụgbọ eberiwo. Jizọs emegbu kpọtụbe ya obe mma ịnya n'ime too ya obebi anya obe mma anya obe mma Jizọs bụ obe mma n'iyubi etuo ya tụbebi anya obe mma tụọrọ m ya anya obe mma tụọrọ m ya obe mma Jizọs kwa mba na-abara uwe Jizọs bụ mba na-abara uwe ma ọma Jesus bịa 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 Jesus ịnya dị ime na ọ ga-adịrị gị mma mmiri mara ugo na ọsara ugo alụ the future is bright Jizọs bụ mba na-abara uwe ma ọma Jesus onye nwe m ogo n'idumure ịnya dị ime o nwee ihe na-emewa ma eme nwa dibịa ọfụma immediately ego gị batara ncheta n'ebe anyị nọ bụ Ezaland tie Jizọs awa igwe na-eto ọ bụrụ na o nwee eza blọd na-adịrọ hapi onye ahụ kwesịrị ka eje DNA test ka a mara ihe mere o ji ọ dịrọ hapi eweta shuga tie gị n'ọnụ esi na ewepụ ya Jizọs awa igwe na-eto nwanyị mara mara ọrụ bụ biziti nwoke eriwo obodo nwoke ji eme ọnụ Jizọs ọwa aka n'ọtọ okene nwa n'ụkwa amaghị igbo Jizọs ọwa aka n'ọtọ eziokwu oketa nwoke ọmaghị Jizọs ọwa iwe n'ịtọ Jizọs ọwa iwe n'ịtọ Chifu George Elvis Ngele Jizọs ọwa iwe n'ọtọ onye mụwa ọwa iwe n'ịtọ Ice nwa otu esi agụ ya n'ịza ma ọ bụ na ịma ka esi agụ ya ekụta ndị nọ n'ufu bụ sọsọ enwere ọwa lekaikai ije ibufufude maka Jizọs ndị nufe ku anụ nwa nwa te mgbagele weja nwere n'ụlọ chei temanụ mefula eke Jizọs ọbẹ̀kú mata dẹ̀bẹ̀ n'ufu ọbẹ̀kú mata dẹ̀bẹ̀ n'ụlọ kesi n'ebe siri mata ẹja ọ bụ mụnụ na-eme n'ụwa ahụ dunufu yeri ji ọbẹ̀ n'ala lẹ́wụwarị ya elisa wa igbo lọta
welite m onye eme ụwa nwaanyị welite m ogbuji aga bụkwa nne nweta ya Jizọs ọnwa igwe ita onye eme ụwa nwa galita iburu uche tetukwu ogobe ude na nwala ọjị mmanụ o nwere mgbakọ mbụ na-eje ozi ọma mfụtara meke ndị bayi nọ God bless you adedede mba Chukwu gọzie gị ebe ọ dị ukwu si nwere mgbakọ mbụ na-eje ozi ọma mfụtara m ụlọ n'oge ezebenu ma ọmụ ntị chọọchị lapapọ dakogide na-ebara mmadụ gbawere okere fumala ụlọ otiti a ekele ode arụsị so may God bless everybody from his land who gave us this beautiful place for this effort. May God bless all of you in the name of Jesus. I said Jesus awaghị welite anyị enwe ebe na-atọ m ụtọ nke ahụ gbasara ụmụ nwanyị mana ka nnatacha nwaanyị ego bifo gụọ ya thank you Chukwu gọzie gị nwaanyị mara mma oke aga ada ada oke aga ama nda oke aga adị ada ise ụmụ nwaanyị ndị lala n'ifi ndị nwe dị land apụtago the Algon chairman together with our workaholic chairman Che ebe ka nke ebido ebe ka nke akwụsị Jehovah bulie n'elu your reign shall be the best your reign shall be the best young boys Jehovah nyere ọchịchị your reign shall be magnificent your reign shall be the best ide ya gaziere unu Chukwu gọzie unu e nwere ebe nke nduru ma nke dị m n'akpa ada m ewepụta nke dị na enwe ebe nwaanyị ịza Chukwu chọrọ mma Honorable Mrs. Euphemia Chukwu gọzie gị si ụmụ mgbakọ ndị ụlọ alalibi gọọcha ga-achacha ẹ̀rọ náà fẹ́ pàtó àlóbù ìwé lè kútú ṣìrò lótò tẹ̀má ní ìjọ àdúró nífù lẹ́wọ́n lè gídé jẹ́ èmẹ́gà ìsìmẹ́rùwẹ̀ bẹ́ẹ̀ ní lífù káyì wọ́n ní láàfù kọ́tà ụmụ mkpọkẹ rụtọla bụta ẹgbọ emege n'ụwa ọbụrụ ụwa ọmasha okere fụmala ụlọ chija lóde àròsẹ nínú fún yé Jehova kálá lẹ́wọ̀n àríyá yé sísanwó ìwé lọ sí sísanwó ìwé lè sábò èsì dé onye agọziri agọzi afa gị bụ ngọzi onye mụta nwa bara m ya ngọzi ịmụta nwa ya bara m ya ngọzi ọ bụrụ nwa nwaanyị bara m ya ngọzi ọ bụrụ nwa nwoke ya bụrụ n'obi Chukwu okay wait listen ije l'ụwa si n'aka n'aka onye egbula onwe ya n'osi na chi nwamde achọrọ m isizi na abanye n'ikwo from Iza bata n'ikwo otu a ka anyị ga na-ete na the local government one by one ezi Igbo